Akwụkwọ ọnụọgụgụ isi nke 12. Miriam na Erọn wee kwuo okwu megide Mosis n'ihi nwaanyị Etiopia ahụ ọ lụtara, n'ihi na nwaanyị Etiopia ka ọ lụtara. Ha wee sị, "Ọ bụ n'ezie na naanị Mosis ka Jehova wereworo kwuo okwu? Ọ bụghịkwa anyị ka o wereworo kwuo okwu?" Jehova wee nụ ya. Ma nwoke ahụ bụ Mosis dị umeala n'obi nke ukwuu karịa mmadụ niile ndị nọ n'elu ala. Jehova wee sị Mosis na Erọn na Miriam na mberede, "Pụtanụ unu atọ ruo ụlọikwu nzute." Ha atọ wee pụta. Jehova wee rịdata n'ogidi igwe ojii guzo n'ọnụ ụzọ ụlọikwu kpọọ Erọn na Miriam. Ha abụọ wee pụta. O wee sị, "Biko nụrụnụ okwu m niile. Ọ bụrụ na onye amụma dị n'etiti unu n'ọhụ ka mụ bụ Jehova ga-eme ka ọ mara m, na nrọ ka m ga-agwa ya okwu. Ọ bụghị otu a ka ohu m Mosis dị n'ụlọ m niile. Onye kwesịrị ntụkwasị obi ka ọ bụ. Ọnụ na ọnụ ka m ga-agwa ya okwu ọbụla niile anya, ọ bụghịkwa n'ilu dị iche iche. Ụdị Jehova ka ọ ga-elegidekwa anya. Ọ bụkwa gịnị mere unu na-atụghị egwu ikwu okwu megide ohu m bụ imegide Mosis?" Iwe Jehova wee dị ọkụ megide ha, o wee laa. Igwe ojii ahụ wee si n'elu ụlọikwu ahụ wezuga onwe ya. Ma lee, Miriam bụ onye ekpenta dịka snow. Erọn wee chee Miriam n'ihu, ma lee, ọ bụ onye ekpenta. Erọn wee sị Mosis, "Biko onyenwe m, arịọ m gị, atụkwasịla anyị mmehie nke anyị bụrụ ndị nzuzu n'ime ya, nke anyị mehiewokwara n'ime ya. Biko ka ọ ghara ịdị ka onye nwụrụ anwụ, ka nke nkewa anụ ahụ ya richapụworo mgbe o si n'akpa nwa nne ya pụta." Mosis wee tikuo Jehova sị, "Chineke, biko mee ka ahụ ya dị ike, biko." Jehova wee sị Mosis, "Ọ bụrụ na nna ya agbasa ya asọ n'ihu ma ọlị, ihere agaghị eme ya ụbọchị 7. Ka emechibido ya ụzọ n'azụ ọmụma ụlọikwu ụbọchị 7. Emesịa, a ga-achịkọtakwa ya na ndị Izrel." E wee mechibido Miriam ụzọ n'azụ ọmụma ụlọikwu ụbọchị 7. Ma ndị Izrel ebulighị ije ruo mgbe a chịkọtara Miriam na ndị Izrel. Ma emesịa, ndị Izrel siri na Hazerọt bulie ije, ma ụlọikwu ha nọzara Peran.